Ndị be anyị ekene m unu. Ozi ka m bịa iwetala unu banyere ife mee n'ala Igbo anyị. Nsogbu anụ apụta anụ wit Odumeje ya na ndị Arondizuogu ka nsị ka m kwuo okwu banyere ya. Onye ọbụla bụ onye Igbo na-anụ asụsụ Igbo ka unu rabụrụ ndị bụ kesi ya n'isi. Achọrọ m ka unu bikono onye ọbụla ịma bụ kesi ya n'isi bikono tụọ anya ya meseji ya. Tụsa anya onye ọbụla bụ onye Igbo, kọmuniti ndị Igbo niile tụsa anya ya ka fa na-egie ka mmalụ na ndị Igbo a ga-amakwa ife, ka mmalụ na ndị Igbo ga-enwekwa uche. Kedu ife na-eme unu? Kedu ife na-eme ndị Igbo? Kedu ife bụ n'ụkwa mbọsị nwere na-eyele yali? Ezigbo onye Ọnịcha aka na-agba ka mbọ. O nwe ovu oyi nwoke bi na Brussels na Belgium. Mụ na ya na-akpa ya bụ nkata ife abanyelụ mmelụ Odumeje ya na ndị Arondizuogu. Ife Odumeje na ndị Arondizuogu na-eje. Wee na-ajụ ya bụ oyi nwoke wee sị ya, kedu ife na-ese dị okwu niile a? Kedu ife menụ? Kedu ife na-ese okwu a? Odumeje ala nwunye mmadụ. Asị m mba na ọ lara nwunye mmadụ. Odumeje egburu mmadụ. Asị m mba na o gburu mmadụ. Odumeje atọlụlụ nwa mmadụ. Asị m mba na ọ nwụrụkwa onye ọ tọlụlụ nwa ya. Kedu ife ya bụ Odumeje meselụ eji wee bupụta onye ọbụla bupụta ite ọgwụ si n'oge egbu ya? Kedu ife o mee? Ọ sị mụ na Odumeje kpọlịlụ nna anyị bụ odogwu perikoma. Mụ ama na odogwu ka ọ bụ. Ọ kpọlịlụ polikoma. Kpọlịa ndị Arondizuogu niile. Kpọlịa ụmụ perikoma. Wee sị ya sọsọ na ọ kpọlịlụ ụfa. Adị m ekwukwa na ife Odumeje kwulu dị mma. Water my point very well. Adị m ekwu na ịkpọlị mmadụ bụ ezigbo ife. Adị bụrụ ife m bịala ikwu kịta. Mana ife m dị ịlụtụ aka kịta bụ nsusu dị ndị Igbo n'isi. Iyele dị ndị Igbo n'isi ka m na-alụtụ aka kịta ka unu baa n'ime ụlọ na unu na-esusu ka. Unu na-esusu ndị Igbo. Kedu ife na-eme unu? Sọsọ iyi ka ọ kpọ. Onye ọbụla wee malụ na ọ nwere ọgwụ. Arondizuogu niile unu wee malụ na unu nwere ọgwụ. Ọnwụ ife na-ewe m iwe ebe ndị Igbo nọ. Onye Igbo ibe ị ga-atụghị mbọ ga-akpala efu kịta. Ịchaji abụrụ Mike Tyson. Emepụta egbe, emepụta mma, pụta ka m gbuo ka m bee ya isi. Onye Igbo ibe yi. Mana onye Hausa ga-apụta welu mma magbuo nne magbuo nna ya. Ime mmenwu ofu mkpụrụ ife. Esese rapụ bịa na enigwe ga-akwụ ụgwọ. Ije na social media ị na-afụkwa ife adị na-agwa anyị. Onye Igbo ga-ede ife onye Igbo ibi pịanya takụl. Onye Hausa ga-ede takụl onye Igbo agbanaba ọsọ. Nwanne nwoke mezie ya ife ịmapụta ka igosi ụwa na isiri ike na-eke n'ụlọ. Odogwu na-eke odogwu n'ụlọ. Kedu ụdị odogwu Igbo? Unu nwere ọgwụ. Unu wee na-ata afụ. Arondizuogu ajụjụ ka m na-ajụ unu. Unu nwere ọgwụ niile a unu na-ekoyali. Politicians unu nọ ndo na-abụ unu politicians unu.
politicians nọ n'ala Igbo wee jide ụmụ Igbo wee na-awụ ndị Igbo aka n'ike na-akọpụta na-enye ndị Igbo fe na-esi n'imi na-awụ unu nwa aka n'ike na-akọpụta na-enye unu ure na-esi n'imi. Politicians unu na-eme unu ife dị unu ekolo akpa ọgwụ kobe n'ime ụlọ o nwere ife unu ji nwe eme. Unu apụtagburu ọnyụwa nwa unu che enyu. Unu ekwugburu okwu, unu ekwugburu pim. Ị na-ebughali akpa ọgwụ. Ị nwere ọkụ na be ị nwere ọkụ n'ụlọ. So ị mara sị na ị nwere ike iji ọgwụ ya wee mee majik. Ị na-ebughali ike, ị na-ebughali ọgwụ, na-ebughali ike. Ị nwere ụzọ. Ị na-ebughali ọgwụ, na-ebughali ike. Mmiri ya na-agba na be ị nwere mmiri. Ị na-ebughali ọgwụ, na-ebughali ike, unu enwere ụlọ ọgwụ. Ị na-ebughali ọgwụ, na-ebughali ike, ụlọ akwụkwọ adịrọ. Ọ bụ ya na-eje akwụkwọ. Kedu isi ọgwụ ị na-ebughalisị? Ị na-ebughali ọgwụ, na-ebughali ike, na-ata ahụhụ. Yiri cheti fụkọsịla afụkọ. Nika dọkasịla dọka n'ike. Panti yiro. Na-amanyali n'ime ọfịa ka enwe. Kedu isi ọgwụ ị nwezi? Politicians unu jide unu na-alụkasị unu jụ na ama lụrụ unu ụzọ. Aja Abuja na ego egeji n'ụzọ tinye na akpa dimkpa ibe. Ngụ ebula ọgwụ si na ibu ike. Ị nwere ike ịpị anya bụ ike na ọkpụ na-ekwe. Ka ọ bupụta ego alụ ụzọ ka ịnwụ ụzọ ị ga-esi na-aga. Unu ajụ. Kedu isi ọdụ ndị Fulani batabu unu na-egbu nne ị na-egbu nna ị. Rape your children, rape your parents. Na-erepu nne unu. Onye repu siri nne ewelu mama gbue, erepu nwanne ya nwaanyị ewelu mama gbue. Unu ekolo akpa ọgwụ. Unu enwere ike iji ọgwụ a wee nyụọ anwụ. Ndị amị abata n'ala Igbo tụtụrụ ụmụnne unu, you are brothers. Maka na fa ji Biafra flag, you are brothers. Ndị amị were egbe gbagbusie fa. Unu enwere ike iwepụta ọgwụ unu a wee nyụọ anwụ. Onye Igbo ibe ịpụtasị kpụsị nna ya utoro gbagbuo ya. Ọ sị nne ya lie nsị. Onye Hausa nọkwa were egbe na-egbu unu. Ọ nwere ife unu menwu. Onye Igbo ibe ịpụtasị asị ya utoro gbagbuo ya. Ị mapụta ka igosi ya na odike ka ịbụ. Na ala vejuo ya anya ba. Igbo ezigbo onye ala. Ezigbo onye ala ka ịbụ unu amara ife. Unu bụ idiot, unu amara ife, unu amara ezigbo ala na-apụ unu. Adị suppose ịgwọ unu ala na-apụ unu. Ala isi adịrị unu mma. Kedu ife na-eme unu bụ ndị Igbo? Onye na-efeyali Odumeje si na ibu ike. Arondizuogu unu bụ ike. Butenu na ike unu anụwa ka anyị weli ya wee chụyalịba ndị politicians anyị. Ndị politicians alụkagokwa n'unu. Ị nwere ọkụ na be ndị politicians sizie ga-eji wee dozi obodo unu. Unu na-ata ahụfụ. Onye ife ji ama ọgala ebe onye nwe generator n'ụlọ. Ịma the effect of this generator pollution. Ọ na-enye na your health. Ịma the effect of ife generator anụ ị na-asụ. Plant ya generator ị na-asụ everyday na be n'ime ụlọ. Ịma ife ọ na-eme na arụ. Ịma ife ọ na-eme na arụ. Politicians ajụ na-eme ndozi obodo unu. Butanụ unu ike a unu bụ ọgwụ a unu butenu ka anyị weli ya wee lụọ ezigbo ife. Ka anyị weli ya pịa ndị politicians ya na ọkpụ na-ekwe. Anyị pịa anya kụọ fa ngwụlọ fejerebe Abuja, fejerebe gọọmenti haus. Onye ọbụla nọdụsi ya bie. Ndị ga-alụ ọlụ apụtaba. Ndị ga-edozi obodo anyị apụtaba. Ndị ga-etiela anyị mmiri n'obodo apụtaba. Ndị ga-alụrụ anyị ezigbo ụlọ akwụkwọ dị mma ka ụmụ anyị na-eje akwụkwọ apụtaba. Ndị ga-akwụ ndị nkụzi ụgwọ apụtaba. Ndị ga-alụrụ anyị ezigbo ụlọ ọgwụ apụtaba. Ndị ga-edozili anyị obodo anya dịka obodo ndị ọcha apụtaba. Anyị nwe gbado ife a na-anịbe anyị. Kedu ifu na-eji ọgwụ na-emegheli na-esusu ya alị ga-afụ dị mkpa mmadụ na-esusu ya alị nọrụrụ ukwu isi na-agagharị ka enwe.
na gayali ka monkey akụrụ ị ga-akụ chenu unu amakwa ife nna ya unu bụ biko baanụ n'igbu ụnọ kwudebesianụ ozugo badebesianụ ozugo nke unu bala ezugo n'ọfụ banyezianụ n'ime ụnọ si kọdebesia Odumeje si ụtụrụ gbagbuo eyi enwere ọnụ pụta na social media gwakwa onye ụtụrụ gbagbuo onye nwa kedu nke bụ ịkọ ọgọ unu na-emegheli bụ ibute ọgwụ inwere ọgwụ unu enwere ike unu nwee ike unu na-ata ahụfụ shet iyi dere ede ị na-ata ahụfụ politicians na-awụnye ya aka n'ike were aka na-awụnye n'ime ike na-ewepụta nya bụ aka na-enye ya na-esie n'iri dimkpa ibe gọọmenti wepụta ego ga-eji dozie obodo ofu onye weli abụrụ ya butinye n'ime akpa ya ibulu ọgwụ na-agagharị onwere ife iji nwa ọgwụ mee biko nụ achọrọzi nke unu kwuo okwu banyelu Pelikom again achọrọzi nke unu kwuo okwu banyelu Odumeje again ndị Igbo niile n'ofu nna ji anyị ncha ụmụ Pelikom a ịmazikwala na Pelikom si na okolulu akpa ọgwụ ka ọ jee gbuo nwanne obi nwanne mere ya ngụ ọ bụ nwa Pelikom wee kolo akpa ọgwụ wee sị na ị ga-eje gbuo Odumeje bụkwa nwanne nwoke makwala na nwanne ka ọ bụ na onye Igbo ibe ka ọ bụ sọsọ na ọkpọ ya iyi di anyị jụọ onwe ya ajụjụ ọ bụsịkwa Pelikom anụ agụrụ egwu a mụrụ ịbụ nna anyị ọ gụsịkwa ife nwe m ga-ekwu nọdụ n'ọfụma onye ọbụla ebe ị nọ nọdụ ọfụma nwa afọ Igbo ọbụla ife ị na-eme na-emesịa ike na-ayọ Chukwu na Chukwu ga-edu anyị ncha gozie onye Igbo ọbụla udo dịrị unu ncha baanụ n'ime ụlọ kwụsị na ime mkpọtụ o nwere ife eji mkpọtụ eme